I say, Catholic, we don't joke with Lent. I have to commit in the Lent just to make sure that my children are okay. So my brother there, since then, he started because move for after that day. I know again after 3 days. I say no, I can't continue, I can't do this again. I'm still paying penance for it. My conscience is throwing me for it. I'm forget everything. This is not be one because this man automatically took advantage of me. I know. In my lowest moment. I know. And he knew he was not going to do it. I know. But I blame myself though, after all. He wasn't the only one who has promised me heaven and earth, but I never fell for them. I know a lot of them not sure Obodo Ibo send them Obodo Ibo, send them Obodo Ibo. But I have to be doing my body for them. I will refuse no matter anything. Some of them will even go as far as sending me money. But don't say I know I open myself for anybody, show you my part. But my mom can see follow for this man. He just took advantage of me. He was scared too. So even need his advice now. Now my brother not used to see. Just one day and I lost this boy need my money. So when I jubiko, and when me waking move affect, what is the repercussion? What is the repercussion? Because I need my money. I can't even think well again. I don't want any good thing in them and why don't even mind any even if to take care of old people or to do any kind of job, as long as I'm not brought criminal job or profession. As long as it's a good paying job. Please, I just want to know that or is there any repercussion? Or you're waking help on how to get my money. Or anybody waking help with job. Or even help my son. I don't even know how to tell them that this man is not what we think. I don't even know how to explain to my son who want to go happy destiny helper on a fasting every day. Or my daughter, that's okay, like the next but you might not enter school because the destiny help in them fasting or government you just want to sleep with your mother and go. because when I'm breaking down, I can't help it. So I just need help. When you're gonna get help, give my advice. If my brother is this suggesting, what is the repercussion? My money or gap because no government just even Thank you. Because like I said, we are no longer married. I am free. I forgot to put that in my story that I am no longer married to him because a lot took place. So we need to return the bride price, even though it took a lot of time. Because so refused you with the money, but we later returned the money. Adibendewo. Onye nwanyị gosie gị, ka isi wepụta time gị, gechaa ihe niile nkwu, ma wepụtakwa time gị nyekwa m advice, blame onye ebe kwesị blame m dịka nwanne mmadụ, dịka nwanne fụ nwanne ya n'anya, onye nwe m gozie gị. So to the questions I have to write them down so that can they skip now? Anyone can we answer your question? So let's start with the car, the motor selling of the car and the shops. You mentioned, like I said, it's a very long story, so I skip a lot of things there. So I don't know, later can be a matter of setup. Oh, 1 year why be help one, Adaha why because Adaha why and Neha or my assistant age no but reason Adaha why and my sibling. Only 1 year one can I you to put on when you wine. So never when I'm rain your wine, then never. So when I came in my own case, my reason. No worry for me. I'm a cajun. I say, if me, also no worry for me. After an ambo, better one, if better one, they can be a mad. No, problem young with me, Bonya number, Mbo, natural can wear Jan number. My den of the one, wine, I will put their number and I know how. So, 1 year, 1 year, but 1 day or so. I had 9 far forward na and I've been that no one going for 2 obere go na the family. In hope we're na boil or then a challenge or anything. So I've been the motor ile motor nile shop
nwanne nwaanyị bụ ihe bịakwute m si afta ka ọ nọgo 1 year na prison. Nwanne nwaanyị bịakwute m si m mụ lee m o bugoro ụzọ si m mụ chọọ nwoke mụ na ya ga na-ayị ka ya na-efe na ọ bụ na m enwero na ya ma na m awara anya isi ụmụ nwoke ka ya chọtalụ m ka ọ na-eneta m anya na-eneta m na ụmụ m anya nsị a na ịma na ụdị ife a dụrụ na my karakta na maya ha emenwe so ya sịbazịa m ụmụ lee moto lee shops lee nka nsikwa na maya ha elenwe bikos am chọọ bata ka o si na ya wee start ya life ọsọ nnọọ nwanne nwoke si ya gwa m lee ya nsị a na maya ha emenwe so oluzie maka ya nwa mụ na ya adịrị ekwu all the time oluzie dide mụ na ya kwụ mụ na nwanne ya nwoke kwụ ọsịma jụrụ ya sị eziokwu na ọgbara onye dị otu anya sị mụ lee shops na ihe ọsị m nke a gbasara m mmalụ nke ọbụla m na-eme ihe akwa ọ gwadebe m si oke ma mgbe achọtago m ọrụ ha marụ na m na-alụ ọrụ na-enwetaziri emeta ụmụ m so ya ka ọ batazi mgbe njizi ma na serious self bụ mgbe ọ batazi nga ka ofu enye nwoke bụ efu ya na ọbata wee na-asị ya na mbọsị ọbụla ọ ga-eme m ihe ọjọọ n'ụwa na eme ikwe n'ala mmiri ọkụ ikuku ga-anụsi ya ọgụ ivu na aja ọ na-azụ ụkwụ ga-anụsi ya ọgụ si ya sị na ọ bụla nwunye ya ka anya nwa bụ demanụ ji prizin ya bata na nwunye ya ga-elekọsị ihe niile ya nwe gbagbo ya aka ivu chere ụmụazị gbanaba sapụta na obere nwa anụnwa debekwala ya everything intact ọ bata nnọọ ọ dị ka ya sị na onwe problem for how many years batakwa bido life normal ihe ọ gwa nwoke a n'iru m bụ ma na-ezuzu na ọ bụ na mmekọta lee ya na banyana na m aka afọ ihe asị m lee ma na-ezuzu then abịa na nke nwa m nwoke esi ka ọ len something instead of ịgaba obodo oyibo ife ikwulu ebe a bụ eziokwu you are very correct ọ len before ekwuru okwu obodo oyibo akwụrụ m ya ụgwọ ọmụa ebe a na ọmụa ịkpụ isi so ọ ma akpụ isi ọfụma tupu ọ na-ekwuzi okwu ije obodo oyibo because nwatakịrị ọ sị ka at least ka ya pụọ ka ya nwee ike ịgba mbọ ka ya wee nwee ike inete mụ na ụmụnne ya because ọnọdụ na-ewute ya and everything so ọ ma akpụ isi ọfụma then ihe ọ na-emezi na abụ na o nwee because ị gaghị eji wee bido adrụ and being that na anyị ya dịzi na-epụ apụ so apart from obele isi ọ na-abụkwa na-akpụ o nwee ebe ọ na-eso somebody apụ na Lagos Island onye the person na-ele akpụ ụkwụ so o soro the person pụọ ọ na-help the person na-amụkwa ihe dị na ilekwa afịa anụ so mbọsị ọbụla ele the person enye ya ego moto nye ya ego nri so ọ sị ka ọ na-amụkwa na-enwekwa kọntaktị nke o travels ya ka o nwee ike ịdị na-atụnatakwa afịa so o ihe ọ na-eme ọmụ ekpo isi ọ ma akpụ isi then the father's name na the boy's name afa the boy mesa nka ya type kwalụ gị I'm just answering the question according to Tisi Jumia the boy's name afọ ya bụ Onyedika Dixon Obi afa mpi ya bụ Obi Dixon so aga na receipt of payment enwere m receipt but ọ transfer ka m mail ya because mgbe m complain sili dị onye polisi ahụ ọ sị na ya nwere written agreement nsị ya mba ọ sị m ka ka nsi wee nye the money nsị ya na transfer so onye polisi a na-akọwa na transfer is okay is enough evidence that we can get the evidence na statement of account so ọ transfer ka m mail ya then abịa na nke 100k isi m ma kpọkwa m pịa wea ka ihe mmeji 100k mee ozugbo onye ọ sendịrị m da 100k mee ebebe akwa all the man si anyị na-esendịrị m 100k ka ihe mmeji even the 100k nwa na-akwụkwọ sef anyị egwuli elisie nri m na ụmụaka so the man ebido gbabara m si m ka onwe ife gbasara ma akpọzikwana ya na phone again ma emekọta na akpọ ya na phone again the man ebido kpalịba m na phone since then mkpọsa ya na phone o dey pick my call then number the boy eji m nọmba the boy eji m nọmba mpịa ejikwa m nọmba even ọgị ya ọ gbalụ boy